Nwazuta Eugene Jr. I am Papa's last month. We need to give God the glory. He lived to 94 years, which is not easy. So it's just celebration of life because the man lived long enough to be celebrated. And we feel that it's very necessary that to come and give him the due honor that he deserves as a patriarch of the ones. All my words fall short. I got nothing. 94. How could I express all my gratitude? I could sing these songs as I often do, but every song must end, and you never do. So I throw up my hands and praise you again and again. Who will be the next? Mana dịka a na-agwụ ya mụ na gị n'ụbọchị taa, tụọ ntị nabata ya, nabata ozi ọma, because ọ bụghị ya. I've nothing else fit for a king except for a heart singing hallelujah, hallelujah. So, oh, don't you get shy on me, lift up your song. I'm getting to 94 years. It's a very good one, so that means you live a very good life. So we, the family, they have tried to give him a befitting burial, which he deserves. So definitely, they have consoled themselves because their dad lived a very good life. You can see that he lived. I saw the quintessential legend he was, and I know my good friend Engineer Bomb too, do better. And in my village, it is the prayers of everybody. You should be better than your father. The man did well, and he's left a very big shoe for his children. It is expected that the children should follow his footsteps. And my prayer is that God will give them sufficient grace to achieve that noble goal. Nnenna Eugene Nwazuta, I was the seventh son of Chief Eugene Nwazuta nke akpara taa. Akwa music I need our father, all the normal things. I will thank God, the burial was a huge success. We just give God the glory. All our friends, relations, they are attentive and we entertained to the glory of God. Ekenechakwara mmadụ niile bịara ebe a, ndị bịanyere anyị aka. Laasị na ukwu onye ji bịa ka ọ ejikwa na enwere nsogbu.
get up. Yeah, pull out now. All very nice.
join you there. Nolo Rinda. Nolo. Onda Bijin. Aja Babata. Dadiai. Akonade. Ndeko tusubuaze. Na irutego na benda. Olutego na grupe. Aji zohela ena katea na CM no. Kita pun none ada na batante. Nai no. No na grup lagi. Siapa Nwazuta? Kita pasti ya. Teman-teman.
gị nke ọma. Hallelujah. Agụ odogwu oti obuluke ị na-ana azụ I'm coming soon. Nah, sorry to the sorry. Oh.
Jesus, the service program apparently overall Gekose I use. So because if you are with it, you can't. Hello, Kukwe, Nime Jesus Christ. I na nabata one night woke go Eugene, my good friend India. Because so Christ is there. Kaisa na tụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ dere ya ka ọ kpọbata oru ya nwoke n'ebe ihe n'udo ya dị ka o wee keta oke ndị nsọ niile site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Sentences. Mgbe ma maọbụ mgbapụta m dị ndụ n'oge ebilikwa ọtọ n'elu aja n'ikpeazụ mgbe m mebisiri akwụkwọ arụ m nke a ọ bụ na m ga-esi n'anụ arụ m hụ Chineke onye mụ onwe m ga-ahụrụ onwe m anya m abụọ ga-ahụkwa ya ọ bụghịkwa onye ala ọzọ ọ bụrụ na anyị dị ndụ anyị dị elu Jizọs dị ndụ gị ọgwụ nke Chineke ka kpọrọ Chineke ihe ị ga na-azaso mbụ n'aka gị onye nwanyị ka a na-arịọ nwanne anyị nwoke mara onye nwanyị oru gị nwoke bụ iji n'ihi na ọ lakụtara gị were ọbara Jizọs Kraịst ka ndị ebighị ebi sachaa ya yikwasị ya uwe agbamakwụkwọ nke eluigwe kwee ka o lekwasị gị anya n'iru na mara ụzọ ezumike agọziri agọzi ka ndị mmụọ ozi gbaa ya gburugburu ka ndị nsọ nabata ya n'udo Chineke nna nke pụrụ ime niile onye ndị nwụrụ n'ime onye nwanyị na-adị ndụ n'ebe ị nọ nabata nwanne anyị nwoke bụ iji ka obi ya na mmụọ ya ṅụrịara gị ezi Chineke dị ndụ na Chineke nke ndị niile dị ndụ anyị na-arịọ gị n'ihi Jizọs Kraịst bụ onye na-arụ abụ ọma nke dịrị ofe nri a abụ ọma nọmba 90
gị onwe gị bụ Chineke. Unu eme ka mmadụ laghachi n'aja, iwe sị laghachinụ ụmụ mmadụ. N'ihi na nnụ arụ abụọ na ọgụ iri n'anya gị dịka onye ahụrụ mgbe ọ na-aga na dịka otu nche n'abalị. O wụchapụrụ ha dịka oke mmiri ozuzo, naanị ụra ka ha bụ. N'ụtụtụ ha dị ka ihe na-eto eto. N'ụtụtụ ọ na-agbawa ụzarị na-etokwa eto. Ma n'isi ka a na-ebupụ ya ọrụ ọnwa. N'ihi na emewo ka egosia n'iwe gị. Ọ bụkwa na mma gị ka emewere ka anyị maa jijiji. Idowe ajọ omume niile anyị n'iru gị. Idowe mmehie anyị zoro ezo n'ihe nke iru gị. N'ihi na ụbọchị anyị niile agawo n'ime nrubiga oke nke iwe gị. Anyị emewo ka arọ niile anyị kwụsịa dịka otu nzume. Ụbọchị arọ niile anyị dị ọgụ arọ 310. Ọ bụrụ na ha esite n'ịdị ike anyị ruo ọgụ arọ 4, otu ọ dị nganga ha bụrụ naanị ịtọgbu ha n'ọnụ na ajọ ihe. Ka ịgọrị ya dịka ụbọchị niile si dị iwedawara ala n'ime ha, na dịka arụ si dị ka iwere ihe ọjọọ n'ime ha. Kwee ka ndị oru gị hụ ọlụ gị, kwekwa ka ahụ ịma mma gị na-arụ ụmụ ha. Nke ikpeazụ ka mmadụ niile si, ka ịdị ụtọ nke onye nwe anyị bụrụ Chineke anyị dịkwasị anyị. Gị mekwa ka ọrụ aka anyị guzosi ike n'arụ anyị. Ee, ọrụ aka anyị mee ka o guzosi ike. La famille isi nke 7 malite na amaokwu nke 9. Revelation chapter 7 begin at verse 9. Mgbe ihe ndị a gasịrị, wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta, na-eguzo n'iru oche eze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Egbokwasịworo ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu si, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa oche eze ahụ na ndị okenye ahụ na ihe anụ ahụ nke dị ndụ gburugburu ha, wee daa kpuchie iru ha n'ala n'iru oche eze ahụ, wee kpọọ isi ala nye Chineke si, amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi. Amen. Ha si bịakwa wee sị ya, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, mekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. Nke na-anọkwasị n'oche eze ahụ ga-agbakwasịkwa ụlọ ukwu ya ndị isi ha. Agụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, ma ọ bụ okpo nkụ ọbụla. N'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti oche eze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-eburukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ. Chineke ga-ehichapụkwa anya mmiri niile ọbụla
n'anya ha. Nke a bụ okwu Onyenwe anyị. Jesus praise you now in John Harwin, stanza 1 and the last stanza. Jesus praise thee, Jesus praise thee. Nsọ gị niile nọ na Paradise n'ụwa, ihe gị na udo gị. Kwee ka nwanne anyị nwoke ije na ndị niile awụchapụrụ n'ime ọnwụ na mbilite n'ọnwụ Kraịst nwa na-ebe njọ dị wee kulie n'ime ndụ ọhụụ, ka anyị site n'ili na n'ọnụ ụzọ ọnwụ soro Kraịst baa n'ọṅụ mbilite n'ọnwụ. Amen. Kwee ka mmụọ gị na-edu anyị ebe nọ n'iche n'ụwa, ndị nọkwa na-adị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na omume ụbọchị niile nke ndụ anyị. Wee ka ndụ n'ime okwukwe fadị na gị na mgbaghara na udo ka awụcha njọ anyị niile, ka anyị wee fee gị n'obi umeala. Wee ka ndị niile na-elu uju tụmadụ ụmụ ya, ezinụlọ ya, ndị ọgọ, ndị enyi na ikwu na ibe ya nwee ezi ntụkwasị obi na ị ga-elekọta fa anya dị ka nna, ka fa site n'ibutere gị mkpa fa wee nwee nkasi obi nke ịfụnanya gị. Ka Onyenwe anyị Jizọs Kraịst na ịfụnanya nke Chineke na nwekọ nke Mmụọ Nsọ dịrị anyị n'ime mgbe niile. Amen. Abụ 239 dịka anyị na-agbaba ga-ejikere onwe anyị ịnọkwu Chineke. Oh
Jehovah is your name, the I am that I am. The hour has come again for you to minister to us. How great thou art. Father, may the words of my mouth and the meditations of all of us here be acceptable unto you through Jesus Christ our Lord. Please sit down, Odala. You are welcome to this celebration of life in the name of Jesus Christ. I have instruction the message the nkenke so that other things can be accommodated. Agam na swing Igbo. Makana mam na ndi ngili na eba. Ndi Igbo anoro kwa ya. Praise the Lord. When I was trying to look up the name Eugene, by the way, my own name Ugorji. I am Reverend Canon Professor Green Ifeanyi Chukwuelago from Owerri Diocese. When I tuluche neela ha Eugene, pa Eugene onye kpọkọtara anyị n'ebe a n'ụbọchị taa. The meaning dictionary baramuno noble, well born, which means amuzi. Amuzi, nobility. And I have no doubt in my mind. Nonye muru ndi dika ndi amna huebe ata. Ndi gunyere engineer Bob Nwazuta. Being well born, Chineke abịa gwa anyị na Psalm 90 verse 10 na ihe nyere anyị wụ 70 years. Asịkwa anyị na ewere otu anyị si likaga mebi ụlọ ọgwụ ejide ego anyị aga ala bekee
isi watu anyị efefu gaa ala bekee. Ndị ọzọ anọrọ ebe a. Anyị na-eme ya mụ na onye m ha mụ na onye ha. Anyị eruo 80. All grace. Pa Eugene ruru 70. Rukwa 80 ọwụ. Wufee 80. Go 90. Gurukwa 94. I have to argue 100 though. Praise the Lord. Indeed, the man was well born. Now, Isiokwe this morning, our prayer, as in the days of Noah. Oronayagana, Matthew 24, verse 37. I got clear. Even the verses before and after 37, there are an account, an idea, and it was coming from Jesus. On a no game Noah. That people were celebrating Noah Nearon Ark. Use not here, very soon now. Tables and pews are aton or wine na rice na gina norozienezi. Yanya bena celebration after burial. Praise the Lord. Otu akodi no ge Noah. Hano na-eri na-aṅụ. Hano na-enye ụmụ na-alụ nwaanyị ọhụrụ onye ego mapụtara. Akwasị na onye ego mapụtara na-azụ pusi. Ụfọdụ ga-anata contract he were ga lụrụ second wife. As in the days of Noah. Noah nọ na-akụ ihe Chineke gwara ya the ark a ga-eji zọpụta ndị mmadụ. Dịka a na-akụ ya n'ụbọchị taa. Pa Eugene dị n'ebe a wee evangelist taa. Because ewezụga na odi ebe a mụ na ga-agara abịa ebe a taa. So he has turned from death to an evangelist. Ihe na-anụ taa ọsọ anyị gwa gị ma ị ga-anụ. Hallelujah. Ya na-asị gị dịka n'ụbọchị Noah ndị mmadụ nọ na-enye nwa ha out ka alụọ, ndị na-alụrụ na-edochi, ndị na-aṅụ mmanya ga-aha dị ochi. Achọkwa m ka i buru mmanya aha gaa ahịa wetara m ka m ṅụọ first. A na-eme merriment dị iche iche. Ha pụta ebe Noah na ndị ya na ya na-akụ ihe ha sị Noah ka na-akụkwa ihe a. Noah esiri isi dị gị mma. Kedu ebe ị nọ n'ala ịhụghị mmiri, onwe mmiri na-eru. Obodo anyị mmiri adịghị ya. Dịka mgbe Buhari were Levy wela Katsina na Nigeria. Akwa n'ime Nigeria ka anyị nọ. Ọ bụrụ ma ndị nke nọ na Bible wo fairy tale to you. Ndị ka ama ekwe na Nigeria ugbu a. Ịhụghị ya. N'ịhụghị ya, ịnụghị ya. So n'obodo a, n'obodo Noah, ha na-asị Noah, mmiri even ije anaghị asọ ebe a, mmiri a na-ezo, ya wụ udu mmiri. Noah gị tagide eze na-akụ ark. Ark ga-aba community a. Isi ọ dịkwa gị mma, ha gakwa na-eri ọṅụṅụ na-eme ihe ha na-eme. A day came. That day, the day akara aka ya eruo, ụkwara oge ya ya da. Swept away. Ya na-agwa mụ na gị n'ụbọchị taa, dịka anyị bịara ebe a, who will be the next? O wee lichaa ya agwụ. Onye ọbụla makwa na ọgwụbe. When I went out there to rope with my brothers, the priests, Archdeacon nọ here, sị m, Prof, ọ gị na-preach. Njọ decision ọ ugbu a ka ị tekere ya. I asked him, yes. I was conscripted. Akwa ha ko yiri kola. Ọ dị awozi ọma ị na-anụ ugbu a. O nwere ike ka mmadụ na-apụ Chineke agaghị ekwe mana mgbe ụfọ ọ na-ekwekwa.
The next person will sleep. Venerable, conscript. Mana dịka a na-agwụ ya mụ na gị n'ụbọchị taa, tụọ ntị nabata ya, nabata ozi ọma, because ọ gwụghị ya. Mgbe a na-eme anyị baptizim dịka ndị Anglican, a na-agwa anyị na anya kudowe anyị n'ahụ the body of Christ. That boat no. Christ himself is our own boat today. Egabakwa n'ime ya. Eganọkwa n'ime ya. Mgbe ọ ga-ada, opi ike ga-ada, ele ebe ị ga-anọ. Ị ga-anọ outside, weeping, gnashing of teeth ga-adị ebe a. Ọ dị ka ụgbọ nọ n'osimiri, n'isi osimiri, na-akpọ mụ na gị bata. Anyị bata, because outside the boat, you are not safe. The vicissitudes of life, ihe mkpagbu nke ụwa, ihe na-achụ nwoke na-achụ nwanyị, ga-ekughe gị ihu. And when the devil deceives you with those things anya na-ahụ, nke Bible gwara m gị na iwepụ anya dị and focus on things that are from above. Mgbe ekwensu mere kughe gị ihu nnapụghị alaeze, ị na-aga n'ebe ọ nọ. Mụ na gị na-ekpe church for how long? Chineke ekwela. Inweta onwe gị ebe ahụ, ọ ga-ajụ gị imechara ya ebe ahụ. Christ to you. Ọ bụrụ na ị maghị na mmadụ na-anwụ anwụ, lekwa onye nke nwụrụ anwụ ebe a. Ụfọdụ mmụọ ebu ibu a ga-ebe aha ada ya menyụọ ya. Mana ị gụọ na Revelation, akwụkwọ mkpughe, ebe niile Jizọs Kraịst mere apịa, Jọn sị na ya dị ka onye nwụrụ anwụ. Ọ mgbe ị nọ ka onye nwụrụ anwụ ka ị na-adanye ọkụ? Jụọ onwe gị ajụjụ. Ya mere n'ụbọchị taa, nabata Jizọs Kraịst dịka ebighị ebi. Naanị gị bụ ebe mgbaba anyị ewusiri ike Jehova. Ka ụsụ niile nke ndị agha, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie. Onye nwe anyị mere anyị ebere. Wepụrụ anyị adịghị ike, were ọbara Jizọs Kraịst sachaa anyị, mee ka anyị dịkwa ọcha ọzọ. Ọbụladị site n'ụbọchị taa, ka anyị na gị dị na mma, ka mmekọrịta anyị na gị dị ka mmekọrịta nna na ụmụ. Otu a ka ọ ga-esi dị. Nke a bụ ekpere anyị, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Yes,
Jesus got you. 109. About 209. A Senator, Chief Eugene Nwazuta, and the Nwazuta Nilo Gabagota Nilo, Ebo Favorite Car, 209. Chineke onye nwe anyị na-ekele gị, anyị na-atụrụ gị mma, anyị na-ebuli aha gị elu, anyị na-ekele gị Chineke anyị n'ihi ezinụlọ Nwazuta, ezinụlọ Pa Eugene ndị ọ hapụrụ wee bịachikwute gị. Anyị na-aghara ha niile Chineke anyị na-enyefe n'aka gị, na-arịọ ka ị nọnyere ha n'ebe ọ pụrụ iche, n'ihi na gị onwe gị bụ nna ndị na-enweghị nna. Ugbu a nna ha hapụrụ Chineke anyị, ka e wụrụ ha nna pụrụ iche n'aha Jizọs. Anyị na-ekpe Chineke ka ị nọnyere ha, nye ha amamihe, chụpụrụ ha egwu, chụpụrụ ha ihe ọjọọ dị iche iche, nyere ha aka Chineke anyị, ka site ugbu a n'ihi ihe a mere ka ha bịachikwute gị, ka ha bịa nso n'ebe ị nọ, ka ha bịakwa nso n'ebe ha onwe ha nọ, ka ihe arụ ihe ga-eme Chineke anyị, ka e nwee ịdị n'otu n'etiti ha, kwee ka ezinụlọ a bụrụ ezinụlọ ga na-aga n'ihu, ezinụlọ mgbe ha chetara ihe a mere ha ama na ọ dị mkpa ịbịa nso n'ebe ị nọ. Chineke anyị nyere ha aka, dụọ ha ọdụ, nọnyere ha n'ebe ọ pụrụ iche n'aha Jizọs. Amen. Hallelujah. Ndị ọzọ nwere ike ịgaba ife akụ ndị kapụta obere mpe mana ọ ga-ewe na-egote ọjị, na-enye ndị mmadụ ngozi pụrụ iche dị n'ime ya. Genesis. Ivango Ifeanyị na-ayọ bụ onye nwere ntị ya n'ọlụ. Ife okwu kịta dị very serious, like in the days of Noah. We're already in a very precarious state on planet Earth. You know, what shook me from people who they thought that Noah was a madman. Just like some people who love God, people think they are crazy, but sooner or later. Could you imagine the flood? Could you imagine when people were coming, banging on the boat? It was too late. May it not be too late for every one of us here, in Jesus' name.
daalụ unu. Nwere ife dịka na akpọrọ oku mmadụ eju. Can you imagine ọ bụrụ na ife niile a akwadoro na onwere ndị na ebe a? Ee, o nwekwa nke dị n'akwụkwọ nsọ ma lọship ya. Onye kpọrọ oku onwere ndị bịara. O wee sị mee gịnị? Ejezie nnọọ. Nna anyị ọnwalụ ụlọ anụgoni ya 94, and by God's grace anyị kwadokwara onye ọbụla n'ọrụ ife ga-agara ndụ onye akụ na mgbanụ anwụ na-achakwu. Daalụ unu. Ofu ụkwụ unu ji bịa ebe a unu ga-eji na in Jesus' name. Amen. N'ebe a actually anyị erigo oge rinne obere ife fọrọ kịta anyị ga-eme ya ọsịsọ ka anyị were ohere a pụrụ iche nabata mmadụ niile n'afọ Archdeacon na Vicar anyị bụ Venerable Nelson Emeọnụ. Anyị ji afọ ya na-asị mmadụ niile nọ n'ebe a nnọọ n'aha Jizọs. N'otu aka ahụ anyị na-anabata nnukwu nna anyị n'ime Chineke bụ Venerable Ayo Ndukwe. Ọ bụbu Vicar anyị n'ebe a, anyị maara ya nke ọma. Anyị si agịnị. Anyị na-anabatakwa nna anyị n'ime Chineke Venerable Ifeanyi Isaiah. Anyị na-asị gị nnọọ n'aha Jizọs. N'otu aka ahụ anyị na-anabatakwa nnukwu nna anyị ọsọ n'ime Chineke Reverend Canon Engineer Michael. Anyị na-asị gị nnọọ n'aha Jizọs. Anyị na-anabatakwa n'ebe ọ pụrụ iche ụkọchukwu anyị Reverend Chidi Ọkpara. Anyị si agịnị. Anyị na-anabatakwa nna ekwu n'ime Chineke onye anyị sitere n'ọnụ ya n'okwuchukwu Reverend Canon Prọfesọ Green. So anyị na-asị ya nna anyị n'ime Chineke nnọọ n'aha Jizọs. Anyị na-anabatakwa n'ụzọ pụrụ iche ụkọchukwu anyị Reverend Ama Onyiwu. Anyị na-asị nnọọ n'aha Jizọs. Anyị na-anabatakwa n'ụzọ pụrụ iche Reverend Joe Iwuọha. Anyị na-asị nnọọ n'aha Jizọs. Anyị na-anabatakwa si ndị a niile ndị na-eje ozi n'okpuru ha nna m ukwu ụkọchukwu Reverend Christian Ọnọka. Anyị si agịnị. Ana m anabatakwa nnukwu nna anyị ukwu ọzọ n'ime Chineke Reverend Ugochukwu Arinze. Anyị na-asị agịnị. Anyị na-anabatakwa n'ebe ọ pụrụ iche onye bụ ọ bụrụ na Archdeacon na-anọrọ ya efu ya ịma na-efuchaghị Archdeacon. Ọ nnukwu nna m ukwu ka ọ bụ Reverend Philip Obi. Anyị si agịnị. Anyị na-anabatakwa nnukwu nna anyị ukwu Reverend Engineer Chukwuka Ejioba. Anyị na-asị ya nnọọ n'aha Jizọs. Ejikwazi m ohere a na-anabata ndị dị iche iche, ndị ụmụ nwanyị, ndị nna, ndị St. Luke Parish gbaa gburugburu. Anyị na-anabatakwa ndị si n'ogugo dị iche iche ndị na-enyere anyị aka na-asị ka onye nwe anyị gozie ha n'aha Jizọs. Ọ fọwụdịrị ka mmefe ahụ doo nna m ukwu Udochukwu Nwankwọ. Ọ nwanne m nwoke ka ọ bụ ọwụ pastọ. Pastọ bụ mgbe ọrụ oyibo na-agagharị wee nwee nwanne a from another mother. Anyị na-asị ya nnọọ n'aha Jizọs. Ọ
anya bụ n'ogene onye ọkanga anyị ji anya ntị afụ ndị yunifọm dị iche iche ndị ụmụada ndị ụmụ ọkpụ ndị niile dị iche iche anyị na-asị ka onye anyị gọzie unu n'aha Jizọs. Anyị na-ekele n'ebe ọ pụrụ iche ezinụlọ ndị be Nwazuta ndị mere ka anyị bata n'ebe ọ bụ na mechibidoro anyị ụzọ anyị agaghị abata mana ha si anyị bata wee gbasapụ aka wee nabata anyị. Anyị na-asị ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Anyị na-anabatakwa ndị nze na ọzọ dị iche ndị chiri echichi dị iche iche nke onye chiri ya selu. Onye nwe anyị gọzie gị maka na ị nọ n'ebe a. Metụ onwe gị aka sị I am somebody. Eugene, nwanne anyị n'ime Kraịst, gaa ije gị nke ọma n'aha onye nwe anyị. Gaa ije gị nke ọma n'aha Kraịst Jizọs, onye hụrụ gị ahụhụ. Gaa ije gị nke ọma n'aha Mmụọ Nsọ, onye na-edo gị nsọ. Ka izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obi gị bụrụ na paradaịs nke ndị nsọ Chineke. Amen. Barnaba bụ 91 anyị ga-agaba n'ebe aka ndị ọzọ. Kwee ka mkpụrụ obi nke oru gị nwoke bụ Eugene onye a ga-eri arụ ya n'ime ya n'ime ile ka binye Kraịst na paradaịs na alaeze eluigwe gị site na atọ n'ime otu Chineke nke dị nsọ bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Mmadụ nke nwanyị mụrụ nwere naanị puku mgbe ịdị ndụ. O jupụtara n'ịhụju anya, o pụtara ekpedakwa ya dịka ifuru osisi, ọ na-agbapụ dịka onyinyo dị ya nọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbapụrụ ihe ile aka ma ọ bụghị gị, onye nwe anyị, onye na-ewe iwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị. Ma otu ọ dị, gị onye nwe anyị Chineke kasị dị nsọ, gị onye nwe anyị kasị ike, gị onye nzọpụta dị nsọ kasị kwanye. Ọṅụ bụ n'ihu gị. Abụ nọmba 50 ọ tọgbọrọ n'ilu onye nzọpụta m mgbe anyị na-abụ ya adịlọwa the casket. Hallelujah.
Jesus Christ, onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie, onye nnukwu ọzụzụ atụrụ site n'ọbara ọgbụgba ndụ ọhụrụ, mee ka unu zuo oke n'ezi ihe niile n'ime uche ya, ya lụọ n'ime ụlọ ihe niile dị ezi mma n'anya ya, ka ngọzi nke Chineke pụrụ ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, ka o tụnyere unu ka ọ na-ekwe unu site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. Sotto
Emeka Greg Asegwu, known as Onwe Diamat Noto, our former Commissioner for Works in Anambra State. Honorable, you're welcome. Tell us why you are here today. Well, I'm here because I'm involved. My late wife, former wife, the mother is from here. And Bob, who is burying the father, grew up under me. So the late father were very close. So I'm a member of the family. I have to leave whatever I'm doing in Abuja to be here today because the story will not be told completely if I'm not here. And seeing Bob, a child you see doing well, you have to encourage by my presence. At least I'm proud of him. And I'm proud of the family. And Eugene Nwazuta was the first computer engineer in Nigeria in those days, and we were looking up to him when I came back from Germany in the 70s. So I've been very close family ties, and we thank God that he left a good legacy behind, because Bob is doing well and the other siblings are all doing well. And our beloved daddy, we are here to commemorate and also celebrate today. Is with the great right away. What prayer are you wishing him over that the family is left behind? The prayer you were wishing him? The prayer I'm wishing that, I think I've almost said it, because what God has started, he will not stop till he complete it. I'm saying that the family tree should continue to tower, and God will continue guiding and protecting them. The most important in any family is to bring a unifying factor. Somebody who will, no matter the differences, bring the family together. And that's what brings joy, because in this world we have limited time to live. You'll be only remembered by your good days and not bad. And that is my prayer. And now, passing over to Bob, who is the most senior, to try and bring everybody together so that they fly together. And then he said we leave more legacy than his father left. We want to appreciate and thank you so much for talking to us. Thank you very much. I appreciate it.
Come this way, don't. Have you gotten? Yes, I know you. Bob has been telling you he's a friend. Bob has been telling you, are you the one? There was a time that I helped you. And when I spoke to
Your Royal Highness, it's Oliver. Good afternoon. How are you doing today? I'm okay. Tell us why you are here today. I'm here because the Ihiasota family has been
an institution and a dynasty. Based on Engineer Bob Ihiasota. This is a dynasty, and it's a place that will attract who is who in Igbo land and beyond. And that is why I happen to be here today. I am Eze Buruburu. You hardly see me, but I must be here. And I'm a mentor of this, my great lordships. The word is Lord Justice Victor Okori, President Court of Appeal, and my Lord Justice Agada of Imo State High Court. The word is my Ugeze, the young one, my machine. Your Highness. Very well. Yes. Our beloved dad is with the Creator right away. What prayer are you wishing him and the family he left behind? What we are wishing the family first is to sustain the legacy, because the great Ihiasota is a performer, a programmer of computer, and we're in a computer age. Without his inspirations, we cannot be where we are today. And this family know that is what we call in Igbo land a boom. And as long as he has been instituted, they should continue with it. May Almighty God guide them and protect them. Amen. That whatever planted here will continue to grow from strength to strength. Amen. In the name of Jesus Christ. I want to appreciate you and thank you so much. Thank you. My name is Honorable Kelechi Ofu. Honorable, tell us why you're here today. We're here to condole our brother, our friend, Mr. Bob. So that's why we're here. Okay, our beloved dad is with the Creator right away. What prayer you wish on the family they left behind? Yeah, it's a good one. I'm getting to 94 years. Exactly. It's a very good one. So that means he live a very good life. So we, the family, they have tried to give him a befitting burial, which he deserves. So definitely, they have consoled themselves because their dad lived a very good life that made him to stay up to that years. So I wish that they would key into the legacy of their father and they be like him. God will also give them that strength to live more than that. Honorable, one appreciate you. Thank you so much. Thank you. You're welcome.
Because I have no, that's no problem. Are you aware of that? No. I'm sure you're hiring for the first time. Kenneth, you didn't do a good job, right? You had a good job. That's why I left my You need to hear this. Can you sit down, please? Just give me a brief we migrated because that's because of that, so Apando here is part of the neighbor. We work and then we do everything. I started the expedition from Tonka is my home. And this place is one of the ones in Tonka. I stayed here so when you came, it was this is the so on your way
So he dispensed his leadership sagacity. We mobilize their own groups. So them together. So it's something that I try to explore. I got across it when I was honest. And from there, greater manifestations should be of it. It's going on. Everything is right. They are in the committee. It's going on. They are doing it. They are in the committee. We have a meeting now. One time meeting. All of them are from here. We are going back there. So from Asaba is where we came from. Yes, we are working on it. We'll get to the root. Our cigar. And the phone, that is it's an insurance group of repute. Oh, this must be the director of treasury is of Universal Insurance. PLC. Universal So it was yourself. Chief David is insurance. I think Universal Insurance PLC. Of course, it was top shot. My boy, you see it in all. We are from our boys in all. We are Fano. Fano is their. I'm a director of treasury in this corporation. No, the insurance aspect is my interest. Okay, yeah, I'm a chartered insurer. Yes, sir. And I work with the greeting it's like only engineer like it. Yes, sir. No, we're not the 5 days. I'm part of the crime team. Full force. I can work for yes, sir. Those people I have yes. Thank you, sir. You are now, you will be telling us people, people now. And we don't be surprised, sir. But they still have the Igbo cooperation. Our directors are Igbo. Yes, okay, that's only one left. I wish we could have him in AGM tomorrow. I don't know because of being here, or else we would have been at our AGM tomorrow. Yes. Just come and come back. Yes. Because all of us, the way as we speak, the idea clearing people in their meetings, all our yes. Unification. Thank you. You are above elder. I will respect you. The committee that they were not sitting here. I'm just giving you POT meetings. So these are the reasons. You know better now. Give you a message. But you cannot do tomorrow. No, it's not the shop. Look at boss. Boss, I'll give you. So
So let me have your number. I will get back of you. Have God joined us, so we come fresh now. So I'll get another Tell us your name and who you are. Frank Ejiofor is my name. Ichie Dikora one of Owerri. You're welcome. Dikora one. Owerri. How are you doing this evening? I'm fine, I'm good. Tell us why you are here today. Of course, for the burial of my good friend and the brother, Emeritus Engineer Nwazuta. He buried his father today. Our beloved dad, we are here to celebrate and also commiserate. It's with the Creator right away. What prayer are you wishing him over there and the family he left behind? Well, you can see that he lived. I saw the quintessential legend he was, and I know my good friend Engineer Bomb to do better. And in my village, it is the prayers of everybody. You should be better than your father. Engineer Bob Nwazuta, alias Chine Emel, will do better. He's a great man already. Yeah. Very well. What prayer are you wishing the family? Of course, God's protection. The father has left. He has to know that it is now his turn to take over the mantle of leadership in the family. He should be liberal enough to enter the big shoe left behind by his great father. It's been a wonderful time with you. We want to appreciate you and thank you so much for talking to us. Thank you very much. Thank you. Who you are, sir? My name is Builder Kenneth Nnabuife Ndoka. And I came here as a citizen of this place and a representative of Abo People's Assembly. You can see from my sash. Exactly. We came here to this a ceremony, so to speak. Exactly. A happy one for that matter, because the man lived long enough to be celebrated. And we feel that it's very necessary that we come and give him the due honor that he deserves as a patriarch of the Nwazuta family. It's with the Creator right away. What prayer are you wishing him there and the family he left behind? Oh, the man did well. And he's left a very big shoe for his children. It is expected that the children should follow his footsteps. And my prayer is that God will give them sufficient grace to achieve
that noble goal. Yes. It's an amazing time. We want to appreciate you and thank you so much for talking to us. Thank you so much.
Madia Amadia Madinkoya. Oku Tuku. But more I'll go now to the garden. Because. Huh? Mondono can never turn on Wobelogan and they were married now, but I don't become. Peter and family. When men and other Wobelogan, then when my dad. I'm for now. I don't know, I have a cousin, then I have a cousin. Okay. The band and no more forever. Nnenna Yande Oya Conny Nnenna Baganaya Nanya and then I also in the Kumakafa Papa Talago. Oh, God. How do you name madam? Name a man of a bata. Oh, God. My name is Nwazuta Eugene. My name is Nwazuta Eugene Jr. Who are you to the family? I am Papa's last month. What have transpired here today? Well, we need to give God the glory. He lived to 94 years, which is not easy. So it's just celebration of life, and we thank God. You know, the burial was a huge success.
we just give God the glory. All our friends, relations, they are attentive and we're entertained to the glory of God. Your dad left a very big legacy. Yeah. And, one of those legacies we want you to share with us briefly. My dad is a generous man. He trained a lot of people. He did a lot of things. He's a man who is willing to share his last kobo with relatives and friends. So that's a legacy I learned from him. What are you wishing him and the family that Well, I am part of the family too. Yes. And it is peace, joy, progress. As you can witness, there's love in this family. And we'll continue to grow from strength to strength in love, unity, peace. What to appreciate? I'm Chief Eugene Nwazuta. I'm the seventh son of Chief Eugene Nwazuta. Nke akwara taa. Akwa music aikwa. I nyere our father. All the normal thing. And I thank God na emebali ofuma. Ebere na-enye ahụ na ọ bụ na o fesigo judgment ya mana ana m ayọ Chukwu na ebe o jere ebe dị mma. Ekenechakwara mmadụ niile bịara ndị bịa nyere anyị aka na-asị na ukwu onye ji bịa ka ọ ga-ejikwa na enwere nsogbu na Jizọs mee.